ndị be anyị omelingono ịma na ebidoro m ife ọfụ ife nyonyo nchi ka m bidokwa na atụ ya atụtụ inu anyị akọchadị akụkọ Afrịka ma atụ ya ụdị anyị atụtụ inu bụ ife didi anyị na nne anyị ndị mgbe ochie ji na-ekwu okwu kara aka nwatakịrị a na-eyiri onu n'okwu nke nọ mana eji atụtụ inu were tụwa n'ihi ma ọ gwa ya okwu ma ịghọtawa achị ka akpachi ya niile ego eji were nụa ọngụ o ji were bụrụ ife kara aka ị chọrọ ka akpachi ego eji nụọ ine mba biko ni ife mma na-eme nweta ntụ ya nkọwa nge nji ghọta ị onwe igecha n'anya ka efu onge iji ghọta onwere nga ọzọ iji ghọta ma onwere atụtụ inu ọzọ anyị atụ ya n'ife na ka o were baba shie ike nke ọma biko ni na-ege enyi na-ekiri inu na ife na ka anyị chọrọ ịdị na-emeji ya ka anyị gwa m onwe anyị okwu unu fụ iwu na unu mara n'oge eji na-atụ atụtụ inu ngwani na-agwakwa ndị ọzọ na-ekiri ni na-agwa ndị mmadụ na n'edife emili nwa unu ebe mbụ ọnani